in before getting up. I was in and a good business. Onye ọga bifa lapo ọga go lapo bifa ni ko ọga bina abata mo aka mo ye mi fadi ni ya mo na ya mo ye mi fadi ni ya na ko ngo na nge mi fadi ni ya na mo ya handle ya gban mo ya handle ya mo ni kana na check class mo ya handle ya bros well done sir sir bi do paka Grace collection ọfa nwa bụ ndị ọkacha mma n'edistribute akwụkwọ ụmụnwoke ọbụla ọsọ gị na-eyi n'ọkpa ọfa nwa bụ ife na-eme fa na-edistribute ya n'ụlọ otu anyị nọ na be gị na-ewetara gị ya na be gị o ife na-alụ kama ebula m ngwa afọ wee bata ka ọ dị na shoe maka kwanu sana wotelu mu shoe ka mu exchange akodi ya adi mo me ba kai ba na ka nye gi ni eyo Please subscribe. Thank you. Subscribe.